Otu onye welitere isi n'otu APC na Agụlụezechukwu, kansụl ime obodo Agụata, bụ Architect Chukwuka Okonkwo, ahapụgo otu APC wee mezie n'otu All Progressive Grand Alliance, APGA. Architect Okonkwo mere ka amata nke a n'obodo ya bụ Agụlụezechukwu, dị ka ndị otu APGA ji iti mkpu ọṅụ nakwa ndị ọzọ gasị wee nabata ya na mpaghara ahụ. Onye ọla bụ Chibụzọ Okoye wetara anyị akụkọ a n'uju. Mme ka Maazị Okonkwo mere ka mata na ya batara otu ndọrọndọrọ ahụ maka agaraga ọlụ pụtara iche Gọvanọ Chukwuma Soludo Lugo na kemgbe ọ batara n'ọkwa ọchịchị. O mere ka mata na ọ bụ nnukwu ọlụ dị iche iche nke Gọvanọ Soludo Lugo bụ ihe kpọbatara ya na ya bụ otu ndọrọndọrọ, ma mee ka mata na ya nwere ugo mmeri na Agụlụezechukwu ward site mgbe ya nọ n'otu ndọrọndọrọ All Progressive Congress ka e mere ntuliaka elu governorship election nke gara aga, ma kwe nkwa na ya ga-alụkwa ọlụ ka e nwee nwee mmeri n'otu ndọrọndọrọ APGA na nke na-abịa abịa. Na mbrik, onye isi oche otu ndọrọndọrọ APGA na Agụlụezechukwu ward bụ Maazị John Kennedy Okeke mere ka mata na ya bụ otu ndọrọndọrọ bụ nke kacha mma na obodo Naijiria, ma kọwaa na ha nabatara ya bụ Maazị Okonkwo ọfụma, ebe ọ nọzikwa wee kwe na ha na ya ga-alụ ọlụ ọfụma iji hụ na ihe niile Gọvanọ Soludo na-alụ bụ nke e na-eme ka ndị nọ n'ime ime obodo mata maka ya. Otu onye ji okwu ya abịa izu n'otu ndọrọndọrọ ahụ na Agụlụezechukwu bụ Maazị Izundụ Daniel kọwara Maazị Okonkwo dịka nnukwu onye ji okwu ya agba izu, ma bụrụkwa onye tozuru etozu, makwara ka esi egwu ọkwa ndọrọndọrọ n'ime ime obodo, ma kwezie nkwa na otu ndọrọndọrọ APGA ga na-eme ka ọ mara ihe niile na-eme na ya bụ otu ndọrọndọrọ. Maazị Okonkwo nọrọ na oge ahụ wee kwụọ ụgwọ otu afọ maka ebe ndị otu ndọrọndọrọ ahụ ga na-anọ, nke nwa bekee kpọrọ ọfịs, dịka ha gwara ya na ha enweghị ya bụ ọfịs ma ọlị n'obodo ahụ. Ịwụkwasa ya akwa otu ndọrọndọrọ APGA, inyekwa ya akwụkwọ ikike ya bụ otu ndọrọndọrọ na ihe ndị ọzọ bụ ihe kacha pụta ìhè oge emere ya bụ mmemme. Site na Agụlụezechukwu nke dị n'okpuru ọchịchị Agụata, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.